ụmụnne m ụzọ nke iyi aga ọ dabara ọ dịkwa mma. Achị m ka m jụọ ọtụtụ ndị nleso anyị ilesokwa ezigbo ụzọ kere ilekwukwa eziokwu agbanyela ezinụlọ ka ishipụta agbanyela ihe asha ogu kwuo mee ala ahụ ala ajọ ịmakwala ala ahụ nke nna o ala ajọ nyawa ala ilekpe ezigbo ikpe banyere ya nji ihe ile eme la ndụ iji woo marụla iji woo kwunyele nzọ eziokwu. Nwunye nwanne m nwoke ahụ alọtara m enye nsogbu ile aha kashi ọlụ ike agwakeghị ajọ okwu gọbụkwala onye alọtara alọta nji ka ishi alọrọ etukwu ala nji ilu tukwu ila mgbu ala ile ejekwa ozi la amatakwa ka ihe nshi aga. Achị m ka m bịa ka mụ na ụlọ kwuo ka anyị karịa n'ihe a karịa obodo bụ igwe andị ka obodo na nshi bụrụ igwe ịmakwa ka ishi etukwu maka na nwaanyị ọbụla mmaara ihe n'ụbọchị ha laashị mba lee ka nya nshi tọọ ime ihe a na ya chọrọ ime ilu ụzọ eziokwu na ya chọrọ ime ilu ụzọ ndụ mma na ya chọrọ ime ilu ụzọ nkwesịrị ka ụzọ ahụ bụrụ ụzọ nkwesịrị nje ụzọ ishi eme nke ụzọ ile eshi o kwesịrị ekweshi ọnya ka nshi ka m bịa ka mụ na ụlọ karịa. Enwere ndị mma azụ ụmụ ha lazụ ụmụ ala azụ ka achị na ụmụ ajịla chokiala ọha ụmụ ha ejide ụmụ ajị chukwu nyere ha azụ bie ala agwa ụmụ ajị ahụ ajụ ihe ọ nwere ike ọ bụla ya na ji ya ebu ụla akọtọ ji ile akọtọ ji ọkọtọ ndeji ya ji kọtọ ka emeka nwa ahụ akpọ ji ya shi nji ka ishi alọla ezinụlọ nji ka ishi ekwu okwu enwere ụmụ ajị mma alọla ezinụlọ esikwala ezinụlọ ahụ wee lọrọ ihu ya ole emebi mbara eji ile ewu onye mmemme gola mmadụ la-eso okwu ijecheta ụmụ ochie ha chiere nne nwaanyị ya ihe ha chiere nwoke ibiri ihe ile akụziri ụmụ ajị ihe ụmụ ajị ewu lọrọla kọọsụ ndị ike abụmọnụ imerụ ka ụmụ usorola ndị abụrụ ọnụ enwere ụmụ ajị ndị abụrụ ọnụ ụfọdụ ụmụ ajị ndị hụrụ na-ezu oshi na-emeka ma ntọrị mmadụ ma nta ma nke ejighị anya ha eme ụfọdụ uwe ihe nne ha metere ụfọdụ uwe ihe nna ha metere ụfọdụ uwe ihe nna ha ma nne ha metegworo lejila ụlọ ahụ ajụ ihe ọbụla ile eme ị ga-enyekwa akaụntụ ị ga-ekwuchila ajụ ihe a na-eme lekwe ajụ ihe ahụ lee ka nshi eme ya nji nke ile eme kedu ka ishi ekwu okwu kedu ka ishi eme nji ka ishi egela ụbọchị nji ka ishi atapara ịma ataparụ iwu onye nwụrụ ịlọrọ na ụmụnna la unye m uji ka ịlọrọ ata ahụhụ ihe niile m bịara ụlọ ọrụ ka ihe ekwu ịma ihe ikwesịrị ikwu na ihe ikwesịghị ikwu kwukwala eziokwu gụba onye ahụ na-ekwu ajọ okwu kwukwala eziokwu. Enwere ndị mma afụrị mmadụ ihe na ụdị ndị ike ọwụ ọsọrọ ụdị nke ndị ụwa ọ lọkwala ime Chineke mana ihe o ji lọrọ maka ihe ọ enweta ọhụ nwanne nke enyere aka ọgbalị aga tụfe fụlara ihe ahụ n'ike ile afụlarụ mmadụ ngọzi n'ike onye mmenye wee gote awụghị onye mmenye m onye mmenye m akwata awụghị onye mmenye mụ na wa ga-eyi ofu saiz ị ga-emenwukwa mentelọ isigo adakụ adamma adakụ adamma ada